Oyoma. Onije. Udogu. Afambo Ijoma Okoli. Njide Kanado. Ijoma Emeka. Uchende Fon. Anyị bụ Ụmụ Igbo Unite. Nke a bụ Nke izizi. anyị na-eje njem nlereanya Onyiche Experience Tour. bịanụ ka anyị gaa. Ndị ngị na ha so edukwa n'ike dị ije. Anyị tọọkwa n'ụtụtụ a. Ọ bụrụ ịtọ ọgbawa ihe a na-ekwu maka ya. Anyị kwadoro akwado. Ngwanụ ka anyị je. So we're here this evening at the Center for Memories. I thought there were things to discover in Igbo land, but I have found out with Onije experience that I haven't even begun to see all the things that Igbo land has to offer. Really, really fun. I would definitely come back and bring my friends with me. Wakanda forever! Mbo. Igbo land forever! Igbo Kwedu. Igbo Unite!